Gọọmenti steeti bụ Anambra bụ ndị nke malitegoro ikesa nyabụ akpa osikapa akpa fertilizer bụ nke ruru 60,000 n'ọnụọgụ ma bụrụkwazị nke ebutere site n'aka Central Bank of Nigeria CBN nyegara steeti a site na nyabụ ụlọ administrative na-akwụ maka akọmọrụ ugbo ya nakwazi nchekwa n'ihe oriri bụ nke a na-eri. Kọmishọna na-akwụ maka akọmọrụ ugbo bụ Dr. Foster Ihejiọfọ bụ onye nke mere ka amata nke a na ihe ndị nke o kesachara n'ụlọ administrative na-akwụ maka akọmọrụ ugbo n'Ọka bụ ebe ọ gara n'ihu wee kwuo na ihe ndị a ebutere so na mbọ dum a na-agba iji wee kwalite mmemme akọmọrụ ugbo n'ime steeti a ọkachasị n'oge ọkọchị a. Onye nta aka anyị bụ Chibụzọ Obidike ga-ewetara anya bụ akụkọ nso. Dọkịta Ihejiọfọ n'oge ọ na-ekwu okwu n'ụlọ ọrụ ABS na mmemme akpọrọ Ask the Commissioner bụ nke na-egosipụta Dọkịta Ihejiọfọ onye kwuru okwu site na onye odeakwụkwọ kpụtọrọkpụ nke ministri ahụ bụ Oriakụ Ifeyinwa mere ka amata na ndị ọrụ ugbo ruru 55 bụ ndị ahọpụtara na wọdụ dị iche iche n'okpuru ọchịchị dị 20 belụsọ ayamelụm ebe ahọpụtara naanị mmadụ 20 na wọdụ dị iche iche. O kwukwaziri na ihe kpatara nke a bụ na ekesabugori akpa fertilizer ruru 9,000 ka ha jiri wee malite akọmugbo ọkọchị ha. N'oge a na-akụziri ha ihe, onye Director Technical Services na ministri ahụ bụ Maazị Godwin Akụjieze zụrụ ndị ahụ litere erele ahụ n'ụzọ esi echekwaba nakwazi ka esi etinyekwa fertilizer ahụ n'ọrụ. Ụfọdụ ndị bụ ndị ritere erele ahụ bụ Oriakụ Uju Egbuji onye si Onitsha South ya na Maazị Chukwuma Olumba bụ onye nke si okpuru ọchịchị Orumba North kenere CBN nakwazi gọọmenti steeti a maka ihe nkesa fertilizer ahụ ma kwuo na ọ ga-enyere ha aka iji fụ na ihe niile a ga-akọ na ọkọchị a bụ nke ga-eme ọfụma.